Beautiful people, how you guys doing? It's your friend. How far, guys? What's going on? Man, there's something I want to talk about, because that has been giving me concern. So I want to lay it out so that you guys can tell me what you think at the comment section, okay? All right, so it's all about I'll get back to you right now. So it's all about a lady who in this blue app anonia. So ka onye obuna na watch video. So this lady when a video I been across, like we across one video like that, which the person was saying that no go right? So no go that o mere money ritual. So the money ritual he made, that they gave him only 12 months to live. So because of that he want to distribute that money out. So that if you want it, that you should put your account number at the comment section, right? So immediately people were commenting, and the one lady like that, which I will put the video on the lady you saw on the screen. So the lady says she wants the guy where is a book appointment with this lady or where gawa go there. Okay, now the guy has reason here where say that log near the money. Okay, now o say alawa log near no ga many aya transfer Julian me go le ha kubire bani they ha kubire only 10k 100,000 100k. So now the girl left, reaching the house. If you can see, look at the video. Reaching the house, she then started having headache. From one headache to another, from one to a hot body. From there, and the man comment this thing, kiwefu. Mwa anom na scroll kwala afusaga here comment a na emega say ewrem je na la video comment the girl. We see a case in kewola that you want. How can you want ego imakwala owe ge mere eji agborogwo ego we nweta esele echo ana agba onye na akọwara anya na enyere ya only 12 months ili ịnọ n'elu ụwa before jeme na ọ chọrọ distribute ega ka chenti sile ị chọrọ the money. Ozugbo comment ihe ni the girl abịa piasuo mu se mo gbasara mu ke ka mama nji kedu ka mama nji mind my business we si we na ihe akwa business mu na ụlọ ihe m chọrọ ime ka m short o mmọkwa mmiri maka ozizi ya because la mgbe oge ezo na ị ga-abịakwala blue app asị anyị help us please help me, give me advice, pray for me, look at what is good. Lawyer can chọrọ ka m stop or before or me. So na all oge kwe ame ya receive ya pekwala were ego upon from that guy. So to my greatest surprise, like this lady be actually back la blue app bido so si biko no si batari o se enyemaka si na ayo ekpere la ayo help la say lotu ege ya ga-esi wee mee. Okay, now ihe a na-ekuzi na ya na-awụ na the girl na ebido pụtawa ya larụ ndu apụtawa ya larụ na and ọbara na-agbashi from ebe o ji wụrụ nwanyị aka ịfụna ya ọbara na-apụta ndu apụta ugbu a ndu akariziele sef. So kita anụwa na all this too much self. So onye ọbụla mana ụdị ego ọhụ onye kwuru ya na anyere ya months ibi na ya chọrọ ka ya keshi ego gbana also from that person unu erizile ego agwọrọ ọgwụ ego wee mee. To avoid ihe mere this girl, biko na onye ọbụla dị ike na ekpere ngwa na ọ dị biko na onye ọbụla dị ike na ekpere ngwa nene ka ọ dị ne ka afra anyị ga-afụ na another video. Like, share, comment this video. Please share this video, like this video.